nne ndewo daalụ nne biko tupu anyị amalite anyị na-asụ unu nnọọ na ọnọdụ nnọkọ anyị taa unu na ndị Igbo Amaka Productions. Anyị na-asụ unu nnọọ rinne ndewo. Biko anyị ga-achọ ka anyị mata aha ndị anyị na ha ga-ekwu n'ụbọchị nke taata. Biko anyị bido na gị nwa. Ndewo. Mwago Mary Emanuela Ezaso n'otu ụmụada obi dịgasịrị nsọ nke Maria nne Kristi nọ n'obodo anyị bụ Naịjirịa. Igbo kwenu, Igbo kwezuenu, Igbo mara mma. Igbo kwenu, Igbo kwenu. N'akụkụ anyị bụ Anambra. Mana nkala ọnụ ka anyị fụrụ ọkara ọnụ ezi. Mana ihe meziri o jikọrọ ọnụ ka anyị etinye ọnụ ya. Ọbụrụ ọnụ dị ka a na-enye anya asị ọ bụ ụka ejikọrọ ọnụ ọ bụ ndị obodo n'akụkụ nke masị mgbe ise ọrụ ụka na ọnụ nọọ n'ime obodo anyị n'ime ụgbọ anyị ndị bi n'obodo ma nwoke ma nwaanyị na iwu niile a na-etikọ ya sị ihe a ga-eme ma mmadụ nwụọ ka a ga-akwụ aka ahụ na-akwụ otu oji ụgwọ oji ụgwọ nwunye ji ụgwọ di ji aka arụ na ụmụaka ma ọ bụ onye nọ nke nọ ndụ ma ọ bụchaa ego o ji ụgwọ. Ndewo. Anyị ka na-agbadata. Ndewo rinne. Na-enwe ihe ekwu maka nke ahụ. Nọọ ihe na-enyere nsogbu onye mmadụ nwụna. Ọ bụrụ na mmadụ nwụnahụrụ ya bụsị ihe ọ na-eche. N'ọkwa oche etu ya esi kwa onye nwa oche ebe ka ọ na-eweta ego. Ụmụnna asị na ọ bụ na ọ tụchahụ nke a, ụmụada asị ọ bụ emeghị nke a, agụsịsịwara ihe niile ọ ya eme, ihe kwuru ihe niile ọ ya eme tupu ọ bụrụ na ekwete na ayari enyi onye nwa. Onye ejezie na-aṅụ n'uche, ụfọdụ ejizie maka tinye aka n'ụmụ ihe ekwesịghị ka o wee nwee ike nweta ego ọ ya eji mechaa ụmụ ihe ndị a ka o wee nwee ike nye onye nke ya kwakwa anya kwari ukwu rie na nchabụcha nsogbu anyị na-enwe na onye mmadụ nwụrụ. Ndewo. Ndewo rinne. Mana ọtụtụ ndị mmadụ na-asị na n'uche ha na ọ bụ ndị ụka mere akwamozu ana Igbo jigarasịa nnukwu ọnụ maka na mmadụ nwụrụ asị ya weta ego nke a bịa kwụọ ụgwọ nke a na ọ bụ na imere otu a na ha ama ndị akwamozu. Amụrụ m echere m na ọma ma ọ bụ eziokwu. Akabo m ụka anụ maka atakwa ụtọ ọbụkwa n'ime ụka mana ihe na-eme n'ime ụka na ọ bụ n'ụka na-eme ozi ekwe ozu ji agala ọnụ. Ụka adaa na mmadụ ụgwọ na ọ nwụrụ mana ya agba n'otu ahụ gasị n'ụka a na-anọ n'ogbe ụfọdụ akpọ ọnya zon otu ebe ahụ eji anọ ụfọdụ ọbụrụ ha vileji nkịtị ya ogbe asị na ụmụnna nke ndị a enweghị otu ha na-ada atụ n'isi onye ọbụla dị ndụ onye dị ndụ ka a na-atụ ọrụ ụka ahụ na-atụ otu a na-atụ n'arụ nwee ike bụrụ otu a na-atụ ma mmadụ nwụọ. Onye enye edizi ndụ mgbe ọ chụrụ ụtụ dịrị ya ogo ndị isi nọ n'ogbe ahụ ọ bụ ọrụ ha na-edekọ onye kwụrụ na onye akwụrụ ọnwụzianụ akpọzi ya na onye ahụ. Onye ụkọchukwu nọ n'ụlọ ụka e wee jụọ ndị isi n'ogbe ahụ sị ka a deta akwụkwọ kwue ha maka onye ahụ. Ha wewere akwa sị
na ọkọchukwu ya agabazie dịkwa ụmụnna na ụmụnne ha tụzuo otu onye amaji maka na ihe gbasara ụkọchukwu bụ ihe a na-akpọ ndị oyibo na-akpọ clearance na ama na onye atozuru onye ahụ enyi ma ọ na-ejekwa ụka ma gbara akwụkwọ ma ọ ndị amadi bụ ihe dị ụkọchukwu mara ndị ogbezi ya ejesizi ya nwunye aka na ọkpọrọkwa ụgwọ tozuru n'ụdị ụgwọ ahụ ha ejizi weta nabazia ndị ikwu na ibe ha tụchasị ụgwọ ihe ụkọchukwu na otozuru ojikwa ụgwọ ụgwọ a bụ ụgwọ a na-ekwusi eji na-ekwukwa isiokwu ọ na-aka ha njọ ma ọ bụrụ na onye anwa nwere ndị welitere nwa ego ihe dịka na ndị mgbe a na-akpa abroad wee nazi anya ochie na ọfụ ụgwọ dị na-anwa ojuru onye ụfọdụ na-egbukwu na bapụzie nwa ha anọrọkwu n'ụlọ na na-akwụta ụgwọ n'ụlọ akụkọ ha niile wee bụ ụlọ ego ndị ahụ ibu arọ na akwụkwọ onye na-akpọ anya n'oyibo clearance mgbanwe bụ ụka ndị ndewo iji tinyekwa ọnụ n'ihe nwanne m nwaanyị na ụfọdụ ndị be anyị asị ka eje napụta ha ego ahụ ha ji anyị so ha ritụkwana ego ha ọ bụrụ ihe na-enyecha nsogbu nwa ogbenye na-ekatazikwu anya ya ha ama ebe ọ na-ebido ebido were chọba ego nwa anyị eje enyecha ndị otu kwuru otu a ya na-agụkọ ekwukwaghị mgbe onye a nwụrụ ekwukwaghị mgbe Okeke nwụrụ ekwukwaghị mgbe Okafọ nwụrụ na ọ danarịghị n'ụkwụ na ọ bụrụ na ekwukpọghị ha ncha niile kwedoghị onye ya azụ ụkwụ ha ncha bụrụ nsogbu anyị na-eme mana o ziri ezi n'ezie na ndị ụka ama nkwa onye otu ha onye na-ekpe ekpe Chineke mgbe ọ dị ndụ o ziri ezi na ndị ụka na ọ nwụrụ na ndị ụka ga-abịa mgbe a na-akwụ ya asị na oji ụgwọ ndị ụka anaba ọ kwesịrị ekwesị ekwesị na asị na a na-akwụ ya mana anyị kwa mmadụ a na-akwado na-akwado ọ na-abụ onye ahụ nwụọ bụ ụka akwado bịa ozugbo ọnụ ndị mmadụ nwere ala ga-esi ozi anyị nwere usoro eji eso ihe ọbụla a na-eme ihe bidebe onye ụka onye isi ụka dị ụbọchị ga-abụ ndị okenye chere ọrụ na-eke ịchọ ọrụ n'ogbe n'ogbe ya na-akwa na fim ndị isi nọchara ya ọ bụ isi abịa si na onye ahụ ngwa ga-akwa anya ọ bụ na-abịa sị na onye ahụ na-akwadogo nye mgbasa anyị tinyego akwamozu ụkọchukwu jekwa mmadụ mana ihe onye ọbụla a na-ekwu na ọ bụ na anyị nwere ọgbata uche ọ bụ na anabatara ụkọchukwu bịakwa onye ụka ọgba ekwunye ọ ndị mmadụ ya asị ndị abụ ndị aka ụka ama ya sị anyị adịgo nkwadebe ka enyi onye agbasiri ụkwụ ọ bụzi na ebe onye ụkọchukwu etinye ọnụ bụ onwe ihe gbagwojuru anya gbasajuru onye o jubazi agịrị maka ejije ikwu onye ọ jụzi ajụjụ ihe ma anyị asị na ama akwa mmadụ na ya mụnwa onye bụ katọlik na-ekwu na ọ bụ na mmadụ na-ejechi ụka na-eji ụka ahụ na-eme ihe a kwesịrị ime n'ụka ahụ enebeghị anya anyị akwụ ya n'usoro ezi akwa onye obibi otu ahụ maka enwere usoro eji akwa ndị gbara gbara ahụ ọ dabara ọzọ na-eje ụka akwụkwara onye na-eje ụka ọ ya akpanasị ya kama na ya asịsị kedu etu esi wee kwụ ya mana ya abịa onye ruru ikpeazụ o nwekwara ihe ụfọdụ ụmụnne anyị na-asị nọ maka na etu ha ya esikwa nne ha ma nna ha ma onye metụta ha dubazi ha n'ihe ọjọọ ebe ha na-achọ ego ha ya eji wee kwụcha ụmụ ihe a ụfọdụ asịrị na onye mere ha ji jesi ka ha zụta obere oshi wee mara na ha ya ezute nwa ego a ma banye n'ihe a ha na-atọrọ mmadụ si ngakwa ụtọ ụgwọ ndị be anyị na-akpọ karịa asị na ọkidna mana ụka n'onwe ya etu ụka si dịchacha nnọọ bụrụ nne wee si chọọkwa etu esi eme iji benatara ndị mmadụ ụdị afụfọ ndị a nwanne m nwaanyị ekwu maka ya maka na ọ ka doo ya anya ihe gbasara etu ụka si wee nyego aka nke mbụ na ha kwuru okwu ka a ghara ị na-echezi ogologo oge adọba mmadụ na ebe a na-adọba ndị nwụrụ anwụ n'ụlọ ọgwụ a na-akpọ mọchụarị anọrọ ebe ahụ na-akụkọkwara ego na-adịghị adị oku abịa benata ụfọdụ asị nọ ofu izuụka ụfọdụ asị nọ izuụka na-abụ ọtụtụ na-enyekarị izuụka na-abụ ka e nyere ụlọ iji kwado ihe ọṅụṅụ chọrọ ịkwado
ka ọ ghara inyezi ndị mmadụ ohere iji na-eje buniwe enu oke enu etu oyi esi wee mee ka ọ bụrụ na ozu akwara akwa na-ewu ewu ka ndị mmadụ wee nwee ike benatatụ aka ha bụkwa nsọ ya na ụka na onwe maka ego a na-atụgasị na iwu ji mmadụ na iwu ejighị mmadụ o nwekwara etu otu Katọlik si wee hazie ya iji nyekwara ndị mmadụ aka. Nwanne m nwaanyị ekwu maka kamakwa ihe gbasara na ogige nke ọ nọ n'Ọka ọ ga-enyeziri anyị aka. Ndewo nne m. Nne m gbatụ na-ayọ ọkpa na nke o kwuru. Aka nọkwara ebe anyị ihe na-ekwuta ebe esi n'ọka maka ụfọdụ na-ekwu n'ọka melu eji eji nnukwu ego akpa mmadụ. Nwanne nwaanyị kwuo ụfọdụ niile wesịga nke ụtụ ụtụ kịrịkịrịkịrị a na-atụ ama m na itinye mkpirisi oge mgbe ejikwa mmadụ n'efu. Ụfọdụ parish akaga arụ mee ọgwụ na mmadụ nwụọ ha nwee ihe a na-akpọ ndị ebe na-asị ya wee fe ego atụkwara atụ eji enyi onye ahụ ewe nnukwu ego a na-akpa bịakwazi asịzi ya otu ahụ a na-atụ ma mmadụ nwụọ onye ogbenye nwụọ tụọ 20 naira 15 naira ụfọdụ ga-atụ nwunye n'ime ogbe ewesizi ya na mmadụ aziziri maka je mmadụ ụgwọ masa na enyi mmadụ niile bịara ili onye ama ma ndị si mba ma ndị si Ọnịcha Enugu na ahụchi niile anyị mara ịgwa mmadụ nnukwu obodo gasị abịasị mụnwa bụ gị ndị Anglịkan na-emekwu ya bịa onye ọbụla etinye ihe eji enyere ndị ihe mere aka ebe a matirizi ebe ahụ ka ejizi agbachi nke ahụ a na-ana kịrịkịrịkịrị na n'ime ogbe na-ahazi mmadụ ya so onwezi onye ya anwụ ewesị na ọkwụrụ ụgwọ kwesịrị nke ahụ ọkwụrụ ụgwọ nke kwesịrị nke ahụ onye were ụgwọ nke a gbachie ya ọdọkwara ụgwọ nke a na-akwụ arọ ọbụla asị na onye ụka na onye ụka ya akwụ ego 15 naira ụmụ nwaanyị 100 naira ụmụ nwoke na arọ asịkwo nke a na ha akụzi na dayọsis na ọnya kwụ nke ọka ihe a na-emezi bụ mkpụrụ na-abụ na arọ kwuo ụka nke ọ ya onye ọbụla etinye ihe ọ nwere nwaanyị nọ na vileji nwere ka ọrịa ọgwụ 5 naira ka o kwuru tinye nwoke n'isi na ebe obodo ya ọ bụ onye nwere ego na wee kesi 15 naira wee 500 naira wee kesi 1000 naira so ndị ahụ chichize ya ọgbachie ụgwọ ndị enwere na mmadụ hazi nke ama na-ala bụ na-abụ na-arụ ma ofu bụ na-arụ na mmadụ nwụzia mmadụ esi n'ọkwụrụ ka ahụ ka mmadụ ụzọ na-aba agụ ụtụ kirikiri amadịnala dị n'ime ogbe emechiri ya nwezi onye ga-asị kịta na n'ọba ego ji na ọ chọrọ ịkwa ozu ọ na-akwa ma ọ bụ onye tinye aka n'ife ọjọọ zube oshi ma ọ mebe kidnapping mebe ntọmị ya bụrụ na ọkwa ozu mana ama m ebe ha si ezu ori ya ọ bụrụ mkpụkọta ụka a sịkwuru ya bụrụ ụka ha ji ezuru ori mebe ha ji ezuru ori ọ ya bụ na nne na nna ya nọdụ ndụ ụmụ ha mere ha elekọta ha nyere ha nke bụ nri rụzie n'ụlọ ha bi n'ime hụ na a na-eri mmiri mụrụ onye ya edebe ka ọ n'ụlọ na-elekọ ha nwa nọdụchara ndị nnukwu obodo oluzie ka nwa agadi nwa ya nwụrụ anyị arụ n'ụlọ wekwadebe onye nọ n'ụlọ dozibe n'ngwuru mụbe na-aja ngwuru ihe na anyị emezi ka anyị ji gbapụ ibe a chọbazie ka anyị esi nwunye anyị egwurie mmadụ si gbuo mmadụ masị gbura na anyị asị na akwapụrụ nne ha anya onye wetara ụfọdụ ji etinye aka n'ihe ọjọọ ahụ ya wetakwuru ụfọdụ ji adọtị ọnwa ịtọ ọnwa ịnọ ise isii ebe a na-echekwa ihe mmadụ ana aka na-ekwu na ndị ụka anyị dị ndị ji izu ụka na-agba sọsọ ndị tinyere ofu ọnwa ụmụ ndị tinyere n'eketezie nọ na-abụrụ ọnwa na-abụ ewesị dị ka ụmụ ya n'obodo Igbo ha natacha ohere ha eji wee malite n'ụlọ sọma nnọọ ka e wee kwa nnukwu ozu kwa na-efe na ashebi mee n'ụha ya ruo niile anyị esi eji ezigbo ụlọ nke ụka nọ etu a ha esi megide ndị mmadụ megide ndị mmadụ megide ele anya na eji ezigbo ụlọ nke ụka jee n'ụlọ ụka na ụka ụzọ ya apụzi aje merezie ego ọ ga-emezi ego ebe a ka a na-agwa ndewo nne m daalụrị nne biko o nwere ọtụtụ n'ala Igbo tata o nwere ndị be anyị mana o nwere ike mmadụ anwụọ nwoke nwe ụmụ ya pempe mana ọ mụtara nwa na aka dịrọ esi weta ego ezi wee kwaba ozu
ka echebe ka akpọba ụwa niile ka ha bịa afụkọdo anị a ga-ele ma ndị na-efọdụ na-elekwuzi anị wee na-akwa ozu o nwere ka a ga-esi menwu ya ka ndị ụka ebe ha na-aga afụ na ego adịrọ na benda na nwere ka esi weta ego wee kwa ozu a o nwere ka ha ga-esi menwu ya bata na benda a onye anwụ ihe a maka onye mgbe ọ dị ndụ o nwere ka ọ bụrụ na dịtụ ụka ọfụma o nwere ka ha ga-esi menwu ya bata n'ebe a kwa ozu naba ndewo azịza m na-aza na nke a abụghị ihe a kọrọ na akọ nọ nke mma na ọ na-eme mana ihe niile akwụsatụrụ ụdị mmadụ ụkọchukwu elekọta parish anya bụ afụkwa parish ọ bụ na ụkọchukwu a si na ọgbọ ya welfare ndị parish ha ndị na-anata ego a ga-eme welfare bụ ndị a ji ego na parish a na-edebe pia onye ihe mesịrị aka dị ekwe anọghị m onye nwa ya ọya parish bụ ndị jere n'ọrụ anọghị m onye nwa nwụọ etinye na nwụcha na-asị na ike were ije tinye n'ihe ndị anyị na-akpọ friji anyị fọ ndị bụrụ n'ego dị na-ere ozugbo asị mba ọnọchara ezu ụka na-abụ apụta ejirizi onye ndị wee bụ na parish a na ha nwere ha ndị welfare a na-eme afọ m igbo a na-eto ha nwere ha bute ambulance ha kwụrụ ụgwọ ambulance ruo onye ama jee ụmụ ụka niile mmadụ niile na-akpa ụka ama ju onye nwere ego ụmụadị ụlọ dị na biya mana ọ bụ ụlọ na-eji atụ anya wee onye a akwachacha akwụ ya echere posta na posta ndị ya na-ekwu na-ekwu a na-eyi efu ụka ha onye na-eyi na-esi n'obodo wezi efoto dobe foto onye ama echiche onye ama ha kpọtara ndị na-ekwu public address system n'oyibo akpọtara ndị ahụ abịa ndị obodo bịara ebute kabin biskit butelu ha mmanya soft drink onye ọbụla nọchaa na ike mmiri ike ụmụaka na ndị nna nọ emechie ka ụka ọfụma apụta ndị otu gba egwu nwa nwaanyị ụmụ nwaanyị gbara ihe a na-eme onye ọbụla na parish ahụ mma kanopi ha nwapụtara ọ dogo anya na omu ụkọchukwu a anyị odi efu nwanyị gba nwanyị tọ ndị ọzọ na-egomizie na onye ọbụla nwụrụ ụdị nọ n'ụdị ọnọdụ a ọ nwere ya ma ọ chọọ ka mee wepụrụ ebu uche mana ndị niile nọ na obodo etu a na okwu ofu onye na-etinye nwere obi anwa rụọ ọrịa ụlọ so ụfọdụ ndị nwere ụdị obi anwa na ha ya ndị ọzọ na-ewurizi ha wee na-eme ka ọ ghara ibu ndị nwere ego aka esi elu mmadụ na-akwanyere mmadụ obodo ya onye na-abịa tupu ka anyị ha maọbụ na ọ na-agba mbọ na ọ na-enwe ego ndewo nne m na onye ga-etinye maka ya na nke a ihe anyị etinye na ya bụ ịja ụmụnne anyị ndị ọzọ makwa ndị na-elekọta n'ogbe gasị ma ndị na-elekọta dịka ndị fada anyị ma ọkwa ndị ụka ndị ọzọ gasị etu ọ bụ na ụmụnne ndị Chineke tinyere n'obi ka ha bido mewe ụdị ihe a ka ha onwe ha nwee ike ṅomiekwe ezi omume a ka ọ ghara ozi bụ nwa agadi nwaanyị ma agadi nwoke nọdụ uche a na-eche na onye omekwere na etu ya ya esi akwa eziokwu na ọnwụ ọmazi nke na-eme mana ịma na mmadụ nwenatakwara ihe aha a na-akpọ mmadụ ugwu mmadụ ọ ya achọkwa ka akwanyere ya ugwudo ha ka ọ ghazi ịbụ nnukwu uche nyere ha ha na-aya ọnwụ ha amụbedo amụ na-eche etu ya esi wee nye ha mara na ebe ọ na ha na o nwere otu ha so ya na-agba mbọ na ya na-agbasi mbọ ike ka o kwere ha na onwekwa ihe ọbụla m mere ha na ndị otu ahụ ya abịakwa kwakwara ha ugwu ikpeazụ a ka ọha na-eje ebe ọ na ha na-eje ji ihe obi ahụ na obi fefe wee na-aga ya ma aja ndị ọzọ gasị na-elekọtakwa ndị mmadụ anya n'ogbe gasị ka ha nwee ike ṅomie ụdị omume a nwanne m nwaanyị kọwa na o nwere ndị fada ndị Katọlik mewegoro ụdị ihe a na parish na Nọgasị. ndewo nne m onye nwerere nke ikwuru ugbu a maka ha ndị fada iṅomi ndị ọzọ enwere ntụntụ okwu a ga-atụpụrụ ndị obodo maka ihe gbasara akwamozu ndị bigodo anyị na nke a ụfọdụ obodo na-ekwukwa na-ekwu
onye isi obodo dịka ndị bụ igwe na eze ekwukwe ahụ ka na okenye na-eje nri ọ na-amụta ihe a na-eme obodo ndị ọzọ a na-enwekwa m obodo bidogoro ya emebie akpakọrịta na nzukọ ha mgbakọ ha na akwamozu ga-abụ ofu mkpụrụ ụbọchị na akwamozu na ama isi ihe enyi agaghị abụrụ ya mmanya na ọhụrụ bịa enyi ya mmadụ amago m isi okwu afọ ya ma na ezi Owere maka nwere ọgọ ma ọgọ ya so na-eme ọrụkọ obodo ọzọ na-eme nke na-aka na be anyị so n'ọrụ ndị be anyị ka anyị agwa ndị na-achịkọta obodo enwe mitin na-arọ maọbụ ndị igwe agwa ndị mmadụ na akwamozu abụrụ ihe eji were lekọcha ala lee mmadụ ewere ha mmadụ ụfọdụ igbo niile ihe a na-esite ndị egwu were na-eme mmadụ ọ ndị be anyị na-adị wee kpọkpọ ụwa niile bịa ndị ahụ na-akwụkwọ ndegoro ihe a ndị na-akwụkwọ mmadụ chọrọ iwe aghụghọ na aghụghọ jee na obodo nke dị nso si ekọnata ndị mkpọ ndị agbaji ụgwọ ebe ahụ ọnụ ihe na-achị ịkọwa dị na ụfọdụ agbago mbọrị nne ndị akwa mmadụ ofu mkpụrụ ụbọchị maka na mpaghara anyị anya ofu izu ụka gara akwa mmadụ mkpụrụ ụbọchị ha kara akwa mmadụ na-esi na-arọ ndị ọgbọ bịa ndị anyị mana nkịta azụ ndị obodo ụfọdụ akwụkwọ ofu ụbọchị niile na-abịa mgbalụ ta ndị ekwe ya ọya ofu ụbọchị akụkọ ya ya pecha ya ga-ekwu agwa ga-ese ọnụ ofu ụbọchị obe ndị ihe mere ezuo ike tụọ ndụ ama m ọgwụ anya ka na-ayọ ka ndị obodo arụ kwekọrịta maka ndịkwe ndị ekweghị akpasa ebe ụfọdụ a na atụmatụ ụfọdụ anyị eme na obodo anyị. Ndewo, nna ihe ị ga-eti maka ya nne m? Ndị Chineke gọzikwara nyekwa ha aka ka ha nwee ike sorokwa na-enye aka n'ụdị ihe a dịka onwego ha na-etinyetụ n'ọgbọ a na-etinye a na-edobe maka ndị aka esichaghị ike ndị ụwa na-atụ n'ọnụ ka onwe ihe mere ha ka enwe ebe si mmanya aka wee nwee ike nyere ha aka ya ndị ọrụ na Chineke gosiri n'ọsọkwa anya bụ onweghị nke bekarịcha mpe ma nke kachacha nnukwu nke ọbụla Chukwu nwere ike iji gọzie gị isikwa n'ebe ahụ wee tinye ka onwe onye ụdị ha mere afụ ebe si mmanya aka wee nyere ụdị ndị agha. Ndewo, daalụrị nne. Daalụrị nne. Anyị kenere unu dịka unu si ka unu bịa anyị bịa ka anyị na unu nọrọ ya kpakarịta agwa ndị Igbo ọtụtụ ihe otu a anyị kọwara ihe a ụfọdụ che na nọ ndị ụka mee akwamozu ji agara ọnụ ga-aghọtazi na ọ bụkwa ndị ụka na aka ndị ụka dịkwa ọcha na nke a nọ ndị obodo na-achọ ka eme ya ka ọ wee daa ụda ka a sịkwa na egbu efe 14 egbu ya eme nke a na eme nke a na-akwụkwa anya izu ụka abụọ mana ugbu a ndị mmadụ ga-aghọta na ndị ụka abụọkwa ndị na-eme ihe niile a nọ ka anyị dụọ ọnwa ayọ n'ihe anyị na-eme. Daalụ n'obi nne. Biko tupu anyị emechie nke a biko ka anyị matakwa n'aha unu ọzọ nne m. Afa m bụ Sista Larissa Nwa. Ndewo. Nwaada Mary Manuela Ngozi Eze Asa. Ndewo, daalụrị nne. Ndewo. Ndewo nne m. Daalụ nne.